bịa nso gị bụ onye chọrọ ịmalite igosi ndị mmadụ ka esi nri n'ebe ọbụla Facebook, ọbụna TikTok, ọbụna YouTube. Elekwala ndị ọbụla anya gbasara ngwongwo ha na-akwanye n'ite ha. Ụfọdụ ọbụna ha chọọ isi obere ite ofe, etinye anụ ewu, etinye anụ efi, etinye azụ efi, etinye okporoko, etinye azụ ọkpọ, etinye azụ manga, azụ ikpokpo n'abalị ya, azụ gị etinyekọsịa ihe a niile ka ọ wee bụrụ na gịnị mere, ka ọ wee bụrụ na ite ahụ iji wee sie nri na ọ gbagotere, ka ọ wee bụrụ na ndị na-ekiri ya na ọ dị ha mma n'anya. Gee m ntị ka m gwa gị, ọ bụrụ na ị ma na ị maara esi nri na ịchọkwazi igosi ndị mmadụ ka esi nri n'ebe ọbụla Facebook o, ọbụna TikTok o, ebe ọbụla ị chọrọ isi gosi ndị mmadụ, ọkwa ife ọbụla ọ naanị anụ ka ị nwere, were anụ wee sie ya, gosi ha ya. Na ijikọta anụ niile dị iche iche wee tinye n'ofe abụghị n'ọya bụ na ofe ahụ dị ụtọ, abụghịkwa n'ọya bụ na ị gaghị egosi ndị mmadụ ma ọ bụrụ na ọ naanị azụ ka ị nwere. Ihe ị ga-ajụ onwe gị bụ ndị ahụ na-ekiri gị, ndị ahụ ị na-asị na ọ bụ na ị nwere ego efi, ị nwere ego ewu, ị nwere ego nke na ị gaghị eme ya n'ime ya na ha ga-ekwu okwu, jụọ onwe gị ajụjụ. Ndị ahụ na-ekiri gị, mmadụ one ji ihe ahụ esi nri na be ha? Ọ maka na agwọrọ gị ị mara na ihe isi ike anụ rụrụ onye ọbụla. Mmadụ one ka ha jide ewu ịbịa n'ofu ite ofe, ifu ewu, ifu anụ efi, ifu anụ ọkụkọ, ifu azụ, ifu ihe a niile n'ofu ite ofe. Nke bụ eziokwu bụ na ọtụtụ n'ime ha bụ onye ji isi ofe, ọ bụrụ anụ ka ọ chọ iji, o jiri naanị anụ. Ọ bụrụ naanị azụ ka ọ chọọ iji, o jiri naanị azụ. Ụfọdụ anaghị eji naanị ofu ogbe azụ, o gote ofu ogbe azụ ka eyi ụzọ na-abụ, o were nke ọzọ sie, ọ sị ka ọ dịbakwa nke eji echi niile. Ya bụ na ekwela ka ha sị gị na ị mara esi, maọbụ na maka na anụ na azụ ejiro na ite gị na ya bụ ofe adịrị ụtọ, maọbụ na ya bụ ihe ị na-esi adịrị ụtọ.